Hello, sir. Sir, biko, good morning. Sir, nna, biko, gbatuore m egwu a, biko, na mụ na chairman na-ekwu. Sir, biko, ewena iwe. Your women's kpọrọ m na ya nwunye gị. Ọ kpọrọ m na na-agwa m na ịda anọ ya nso under me. That I couldn't have picked your call. Na ị na-akpọ m, I couldn't have picked. M sị ya na ọwụ na m dị disposable to my phone, na enwere m ike pick call gị. Sir, I hasn't let you down for one days. Biko, forgetting me. Forgetting me and gbaghara m, biko, sir. I am sorry, biko. Adị m very, very sorry. Hey, sir, thank you. For you to have forgave me, you will be put to shame forever, sir. Oh, ihe na-enwenata ike ime gị. Sir, you'll be disgraced from now till the end of your life, sir. Ihere enweghị ike ime gị. Ya, mkparị agaghị abịa n'ụzọ gị. Ha, sir. Oh, for ihe i mere m n'ụkwụ taa, shame will know you forever. Ihe na-abụgharị asị kamgbe okụta isi pụta ịkpọpụ asị ga abụgharịa gị ịkpọpụ asị ga abụgharịa. Chekwe, chekwe, chekwe. Isi ofege gị. Cherekwe. Achọrọ m ịbụpụ asị gị, gị mee ikpuchiri ọnụ gị. Ọha na eze ledara na nkata ara rịkasị mmeghe ọnụ otu esi mbapụ asị otu gị yewe ọnụ gị mba gị anụ ọnụ mmiri ngozi atasa wado gị, gị nwere onwe gị ka ị nọ gị eme asam dọji. Ọ ihe wọ. Ọ ihe wọ. Ị hụrụ nwa mmiri nsọ, nwa mmiri nsọ Kraịst gwara anyị n'ime akwụkwọ nsọ naanị asụ mmiri ka Kraịst bụsara n'ala ote gwarugbuo ya na aja wuri ote enye anyị onye isi n'anya, onye isi anya aghara ya oghe fufuroro ka ị hụrụ asụ asụ nwa okorobịa ọma bụ ndụ bụ ndụ gawa ote asụ asụ mmapụta ote otu ị ga-esi aghọrọ ya ote rọ rọ anụ ahụ. Asị gị wara drip. Ọ wara drip, asụ na-enye ndụ. Ka Kraịst gbapụrụ asụ gwarugbuo ya were tọọ onye isi. Ọ ihe ọwụ, ọ ihe ọwụ. Ara ibere gbasị ịwụ nwa wrong boy. Ịwụ Kraịst. I'm Christ-like. Ihe m bụ Christ-like. Kraịst. Akwụkwọ nsọ, ihe m bụ Christ-like. Ihe Kraịst bụrụ n'ala wa asị, ihe gbupụrụ ugbu a wụ ụkwara. Aka m isiri m ama m akwụkwọ nsọ wụ. Ga aga anụ n'ọdụ. Ọtụ ihe iwe onye ọbụla wụ nwa Chineke ọ Kraịst. Ụmụ nwaanyị ibe gị, ụmụ nwaanyị ibe gị, asị m ụmụ nwaanyị, ọtụkwa ụmụ nwaanyị ibe gị, gị nọ nga ha abụghị asị ka nwaanyị isi fere. Ọ bụ otu ihe ahụ. Ka m nụkwa. Asị onye ọbụla nọ n'ime Chineke ọ wụ Kraịst. Ka m nụkwa ka ọ Ma chi m bụpụ asị gị mege emege misi ahụ ọnụ gị ọdọ m wuri ote fezo gị ahụ. Were iwe agụrụ ji m n'ọkụta maka Chineke m rie elu ka ji. Aga m ata gị. Nwa m nwoke, nwa m nwoke butere m moto, adọga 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 ndụ gị n'azụ, gị bịa n'azụ na ọ ga-wụrụ car owners. Ịrashi na m gwa driver na ya kwụ ha agụ ngwa Jewel nọ ya echutuo gị n'ala otu gị were ụkwụ. Jewel ewetuo ogo na gị were ụkwụ. Jewel gị tụcha onye ga-ebi gị moto gị lee nkata bi gị moto asị birie British Bulldog ya gwọ amara sị nkịta nọ ka wee tu uke kai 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 bịa nga abụ asị gafukwe. Ịma ihe ewu iwu toro toro. Iwu tọtụ. Iwu toro toro enweghị ihe eji ga-eme iwu ewu ewu iwu ba fom. Iwu ba ọbọgwụ ma ọhịa ewu. Nkịta ara aga m ata ewerele m na aga ha ma gaa anyị n'ime buutu. Ndị ndọrị masa ha anya ha. Anyị na ọ ga-achịkọsị ubu nchesa ubu gị chesa ledu m wụ ka Regina nwa m zụrụla moto ote were m sị m sị m ka Regina ihe mbụ onye nwere moto ka Regina ihe na-akpa na American language, stupid woman. Ị ga-ọsọsọ ka Regina, ị ga-awụ ka Ned. Isi isi ka Regina, ị ga-awụ ka Ned. Ị ga-awụkwanụ ka nwa oko. Ọha na eze kwụ na ahụ na ya ote ka ọ na-esi eme. Ihe ọ nọ ndị dibịa. Ọ nọ ndị media. Amụbeele m gị. Asị nwa anwụ nwa. Na-ezuzukwe. Ya isuzukọla anya na nwebe ị na-ezuzukọ metụ pọs ọ na-ahụ naanị ya na anyị nọ ndị aka ihe awụ ndị mejikọs. Anyị nwere mejikọs n'ime ndụ N'ime anyị. ndị anyị, otu a ka esi jụọ mejikọs. Yes, so we thank you for watching. We will keep making you happy with original things, original gift, original talents. And I also Carry want, come. Yes, carry come. Direct from heaven. Direct from heaven. Yes. When God is the king, and when the king releases anointing upon his anointed, oh, whatever they do or whatever they does, it became new and fresh. So wouldn't it? Ịbagala bastards. Anyị kele. Okay, I can na present. Eh. Okay, it let I get many na It present. becomes. I The got you. present continues. Ebe ewere Longinus ọkwa na aha present Longinus. Gbatịa ya, gbatịa Longinus. Ndị gụrụ m aha ka eme ihe. So therefore, please, we want to beg all of you to continue to watch our programs. Don't get tired. And when ka anyị na-eme You can't even get tired You of can't us. even get tired You of don't us. have choice. If you get tired of these beautiful things, that means ọ wụzi na amụsị, wiri amụsị ka ị ga-adị Onye used asị to. ga-adịzi used to. So do not get tired of us. Be legible to us. Be sarcastic to us. Then be so arrogant to us. Oh, your home. All this is the attribute of us. Ọwụ ihe ọwụ. Ihe ọbụla gbasara us, ọwụ us. Ka anyị nwee. So please, do not accept any fake account. Oh. Do not accept any fake account. I cannot send you new friend requests on Facebook, on anywhere at all. And as many that are hacking people's account. Account. Ekwensu ga-hack ndụ gị. Ekwensu ga-hack ndụ gị nwa mgbe Ekwensu nta. ga-hack ndụ gị nwa mgbe nta. Go hang ya n'elu Ha taa. bịa n'elu, anyị ga-ala gị ekpere abalị. Vigil Ha ka anyị si- ga-eburu gị otu efeje gị. Etu ka anyị To na-aga beyond. vigil every night, anyị nọ anyị mụ Isi anya. ndị hackers. Hackers gị lecha ụmụ Chukwu ịhụdụ ndị ọzọ ịpụtara ụwa be hack ịnwe aha account nwata ibe gị ji emere nwa onwe ya happiness gị ga ha akọ ya were ya na-egwu wayo ala ụmụduru ga-egwu gị wayo. Ma chi gị ọbụla ị gwesịrị okwu, wayo ga-egwu. Wayo ga-egwu gị isi nwa eke ga-eke gị ote. Ebe eke gị ka nke ekere ụgbakala. Ke ọsọ ụgbakara a na-ekegheli ekegheli ke ego ka nga ekere ekechiri mmadụ na dibịa. Ihe nna m, otu na-eji eke. Okay, ikedo. Mba, m Iwe eke iwe eke. nwa Chukwu Ihe m nwa m. na-ekeghechi ndị ekechiri ekechi. Eh, okay, I can ike. never kechi anybody for bad. Ọ ndị ọjọọ n'ugbu A a ka m ga- ga-ekechi onye ọwụ ka agbara atị. Gba nne m. Ma chi. Unkehable, they will not kehe you. So please, do not be deceived by anybody. Do not accept anybody na inbox. Some people use go my this my real my account, my name, mepee Facebook, Ana- na-eji ya aga agwa ndị mmadụ na Chief Imo needs money to support the poor. No, no, no. Chief Imo mere nke a na family ha, ọ dara ngwọrọ, fuel dara gba na family ha, ọkụ gba nne ha, gba nna ha. Chief Imo needs money. I am not the person. Biko, ignore any of such. And then whoever that is telling you to pay in 5,000 to get 10,000 in the next one minute, ọkwa ndị wayo gbawakwa. Gị na onwe gị na-akwụ akwụ iwe onye oshi. Ị ṅụrụ kaị. Ị na-ekwute ebe ị na-akọdụ. Gị nye naanị 5,000, in the next one hour enye gị 1 million. Asara gị. Asara gị ya. Wọshị wọshị. Ee, ịhụnanya ịhụna ebe a na-ebute free. Eh. Ha juru eju, ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke. Ha akọọla the main account of those people, mepechaa ya everywhere, na-encode video na-ewere ewere. Ị ga-ahụ otu ewere onye ime onye ị na-ekweje gị n'isi asị gị na otu na-emesi onye ọbụla agbalagakwa. Do not give them anything like that. Uche gị dị ya, mụrụ anya lekwa onye a, uche nwaka uche. Uche nwaka uche. Were uche nwaka uche ya wụ onye ya nọ nga were ma gị tinye n'ime ndụ gị. Ikwe n'ime ndụ. Tinye ya n'ime ndụ gị, wepụ ọgbaghara ebe side ọgbaghara ma gị wezụga ya, mana side uche jidesie ya ike. Desie ike. Ka Obinigwe goziere anyị unu n'ụtụtụ taa. The blessings that we received last night and this early morning will follow you and your family in Jesus' Jesus' name. name. Amen. Thank you, Lord. We love you. Love you.